Ụmụnne m na ụmụnna m ele otu ọnụ ụrụ ọnụ hụkwurechi ọnwa nọ ọnụ nwa mba nnọọ awụchashiela m eye ụmụnne m biko ịwụrụ nwa agbọghọ na-alụbe di bịakete gị wụrụ nwoke na-alụbe nwaanyị bịakete n'ihi na asa aka ọrụ egeruo na ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ otu a ka ọ dị. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m sị m nwaanyị mba nnọọ mza ya sị m na enweghị ya chọrọ ịkọrọ m na m werekwa igbo tụwara ụmụnne na-enwe ebe eshiri mee mistake, na-enwe ebe eshiri mejọ, na-enwe ebe eshiri mee otu na-ekwesịghị ka ya mee n'ụlọ gwa ya gaa n'ihu sị m na ya nwere enyi nwaanyị ya na ya bụ ọdị na mma, ya na ya bụ ọdị n'ezigbo mma, enyi ka nwanne ya na this lady dị na mma. Mana enyi ya nwaanyị ahụ ihe eji mara ya wụ na ọ na-agbagharị mgbagharị chọọchị maka ndị uwe ya ọcha, maka ndị uwe ya ojii, na ọnụ ha ala igwaghala na pastọ na ahụ ọ wụrụla gawa ebe ahụ. Ya emechaa jụọ ese ele ihe ọ na-eji ala ekede ebe ọbụla ọ nọ mkpọtụ chọọchị ministri ya gbara gawa. Ọ gwawa ya ada nne ya akọọla 38 years na last nwoke kwụsịrị ya n'ụzọ si ya hello how are you bụ mgbe ọ dị 27 years na since ahụ na-enwebeghị nwoke ọzọ si adanne how are you na ọwụ na ha adanne ga-aga gbado na nwoke sịwa nwoke how are you. Na ihe a bidoro mgbe one prophet gwara mma ya na ọhụrụ nwa ya nwaanyị nọ mara mma ka anụ na ọwụ na ọ gbadechighị ụkwụ n'ala ike na ịlụ di ga-enye ya nsogbu. Mma ya sị na ọ prophet ndị amụma ọgha na ya biko ha kụchiri gawa na o burula uru ka ị bịawa ebe nwa ya nwaanyị nọ na ya chọkwa ha dịka amụma ahụ. Mana dịka time na-aga, ọnwa na-aga, afọ na-aga, a na-ahụta na ihe a nwoke a kwuru na ihe megekwa n'ime adanne ya na adanne ya 27 years enwe onye si hello, ọ banye 28 enwebe nwoke kwụsịrị ya si ya kedu, enwebedo onye jiri oji asị na nwere broda na ụzọ ebe ọsọ mbe ji ọsọ laikiri ọ broda na ụzọ ebe kpọga ọ mmadụ akwụsị si ya kedu ka ị mere, ọ si ya nne how are you, ọ jụdere ya aha ya na ụdị na ọ chọrọ ịbanye n'ime relationship ma o ruwezie n'ọlụlụ. Na adanne ya agbarịwala mgbagharị chọọchị ebe niile na ugbu a na adanne ya akọla 35 years enwebe onye si ya hello how are you, not because ọ mahụ mana adanne ya mọfụ na ya achọghị ka ụmụ akụkọ ndị ahụ bịa rutere na onye ọbụla ya nụrụ na ọ prophet na ọ na-ahụ ụzọ na that person is good. Ihe ọbụla onye a gwara na ya na-ebelieve ya achọghị ime mistake ahụ adanne na mama ya mere. Ya sị oke nsogbu anụ ha nakwa aga ọ ya ka a na-eme ọ bịa kpọrọ na enwere ebe ya nụrụ na man of God na-ahụ na ihe ọ na-ahụ na ọpịpịrọ na ọ na-ahụ clear na o sịṅụ gawa gawa ọ sịṅụ lawa lawa na ya bịa ka ha gaa dị na ha nwere program na Saturday. Ya elecha anya enweghị ya meke enweghị mọchị ya esoro ya gawa n'ụdị program. Ọ ya ka e rutere na congregation mgbe the man of God ji microphone na-agagharị na-emeje preaching ebuji amụma. Ọ hụ enyi ya nwaanyị a kpe si na ọ bịa ahụ ya after the program the next day was Sunday after service na ọ bịa ahụ ya. Ya etewere enyi ya nwaanyị na ahụ ya so oke dadi emekwa emechaa program ọ lasha chie hụ wụ Sunday ha gaa chọọchị agbasa chọọchị ọ ga-ahụ the man of God na ya abụọ soro baiga n'ime ọfịs the man na-agwawa enyi ya nwaanyị that na somebody chọrọ ideceive ya na enwere chronic deceit nọ n'ụzọ ya ahụ ga na ya ahụ ga na somebody chọrọ ịbịa ghọrịa ya na onye ahụ that person ga-abịa na ngwa ngwa ọ gaghị ete anya ọhụ the person na onye ahụ ihe niile na-apụta ya n'ọnụ okwu ashị na ọ ga-emechasị na ya chọrọ ịga ala bekee na ọwashị ka ọ na-atụ na onye ahụ ga-emechasị ya na ya chọrọ even na enwere ego ya mega expect na otu mkpụrụ ego mega expect mana the person na ọ mara mma nwoke na o lewe mmanya na ọ ga-eme onwe ya law mmanya ga n'ọkụ na ọwụ na that man lụọ ya na ọ ga-akọgbu ya n'aka the man ga-eji aka akọgbuo ya n'aka by accident na ya kpachapụ anya ya na onye ahụ bịachanụ na ọwụhụ the right man for her. Mana mma ọ mara ga-adị enticing nke na ma o jide ha onwe ya aka ọ ga-eme very big mistake. Okwucha o lewe ya anya jụọ
ụfọdụ ajụjụ ọ jụrụ ya asa. The man of God jụwa ya na enyi ya nwaanyị si na elote ha si hụta yesterday program ya ekwu ha okwu. Enyi ya nwaanyị asị na it was awesome that the presence of God was felt. Yes, wonderful. Ọ jụwa ha si na ha ga-continue kwe na-abịa ka ọ na mmadụ mere ha invite ọ naanị the program ka ha bịa. Enyi ya nwaanyị asị na ya hụ na light ebe a na ya ga-continue na-abịa na ya ga na-abịa. So because ya ekwughị ha okwu, the man of God jụwakwana si ya nwakwanụ nke ya gbara nkịtị. Ya gwawa ya sị na ya nwere chọọchị ya na-aga na ya nwekwara na man of God onye na-akọsara mkpa ya ọbaka ya ọpụ na ekpere, kama na ọ enyi ya nwaanyị a nụtara maka this program si ya ka ha ga mere na ha jiri bịawa, ya ji soro bịawa. So the man of God agwawa ya sị so na ya eruru ịwụrụ ya godfather. Ya sị mba na ọwụ na eruru, kama na ya enwe already. Ọ gwawa ya sị na Bible says search all spirits, na ọ kwesịrị inwe at least 2 or 3 men of God before spirit ya hụrụ the right person. Okwu ya sị oke nsogbu anọ with time ka ya mara what to do. Ha alawa ya na enyi ya nwaanyị ha alawa. Na nwaanyị mba nọ mza ọ ya ka o ruru otu ishi enyi ya nwaanyị nụta agwa ya na ya makwa na amụma ahụ pastọ ahụ buru na ọ bịadala na mmezu. Ya jọsụcha iji ya na pastọ ahụ na ọ na-ahụ ụzọ na ọ na-ahụ clear na ya bịa na enwe onye ya chọrọ ka ha ga-eri ego n'akpa ya na amụma ahụ na ọ bịala na mmezu. Ọ sị ya sịrị ili ya sị sokwu ike ya sị ya ejikere nụ ha gawa kantin na itri ebe onye the person si ya bịakwa ya na enyi ya nwaanyị abịa. The guy ya gara bata na nwaanyị mba nnọmza na that guy mara mma topụga dị mkpa ihe ji nwoke eme, very gentle, very neat, na naanị perfume ọ gbara ọ sendịrị ya overboard. Very neat, very neat, na-ekwu okwu decently, like a pure a full definition of gentleman. Ya makwanụ enweghị much ya edugara na mmadụ ya ekwere nwe isi weaving all back ka enwe isi ya dị very simple. Na enyi ya nwaanyị jikekwe na ọfụma asị onye ebe ji hụ mmadụ ka ha nọrụrụ ala tọọ ya kasị olele fine boy na ọ mahụ na before ya bịawa na ya ahụ na ya. Ọ ya ka the guy bịarutere jụọ asị ele ihe ha ga-eri. Ya sị na ya eriri nri pụta ka ya taa meat pie. Ya sị ya na ọ na-asọsọ meat pie na ewere nụ chicken ya sị nụnụ na ya uhu onye chicken na ya na-like chicken ndị fast food na ha na-eshi ya enwe test na ya na-like chicken homemade chicken na ya ka ya taa meat pie. The boy sị wow. Na enyi ya nwaanyị ewere fried rice loadru chicken ma ihe ndị niile ọgụgụ ma mmanya ma gịnị rie. So the guy kwanụ ewerekwe meat pie na soft drink ha na-akpazi nkata. Ọ gwawazie enyi ya nwaanyị si that na ya enweghị much time na mgbe na-adịghị anya ya ga-ahafụga country na ya achọghị ya gaa ala bekee ugbu a bịa akọrọ ya na achọrọ ihotere ya nwaanyị ọwa chọrọ ịchọtara ya nwaanyị ọ ya bịa wụrụzi onye na-achọ nwaanyị na Facebook na ya chọrọ onye na ya bụ ọga na relationship o may understand in just few months na ya ga-ahapụga country. Na ọ na ya gazie by God's grace ihe dị mma move to the next level. Enyi ya nwaanyị sị ya feel na ọ megawo ihe nwoke kwugebaga ntị mana ya onwe ya mana the guy sandro sincere mana enyi ya nwaanyị achọghị ihe ahụ this guy kwuge ọ baga oshi na ntị ka ọ na-elu onye eri na aṅụ coke aṅụ mmiri na-eri nri like ọ ya ka ha ekwekwucha. Enyi ya nwaanyị anọrọ n'ihu this young man ugbu a na gwawa ya si before ya ekwu ihe ahụ ọ chọrọ ikwu na ozi ada n'ọrịdị ya rụọ enyi ya nwaanyị aka n'ụkwụ na ihe eji na-enye ya sign ahụ na o kwesịghị ịgwa this young man this thing, na o kwesịghị ikwu taa, na o kwesịghị ikwu ya egwu atọ na ọ ga-emekwe gị na-play along ka ị marakwa ma ọkwa onye a ka a na-ekwu okwu ya ka prọfesọ ikwu. Na enyi ya nwaanyị si ya chere na ya na like ịdị sincere na ihe niile ya na mere ya dị open minded na ka ya gwazie ya eziokwu na ele enyi ya nwaanyị jụọ na program ya na ya bụ gara and enyi ya nwaanyị amakwara mma na program ya na ya bụ gara na ọ mata ya ka man of God gwara ya warn ya against na ihe niile ahụ ọsọ ga-eme not the good looking, not the cute ka 1 2 na ọ kọtara akụkọ ọkọtara na ọ ga-ekwu okwu ala bekee even though na ọ dịghị realistic. So na ya nyere ndụ ya nsogbu na efiliri na ọ ga-awụ a different thing. Mgbe ya bịara ha efiliri na
okay na ọ mara mma ka ele another ones mana ya nwekwute okwu ala bekee na ọ concluduru ihe prophecy warned ya against na ya dị sorry na ya ga-alụ ya na ebugwere ya amụma that na ọ ga-eji aka akụgbu ya nwụọ by accident o not deliberate murder no by accident ka ọ ga-eji egbu ya. Ọ sị the young man ele ya lee the girl ike agwụ ya were aka bido n'isi ihwere egbucha ya. The young man asị really wow. Now which man of God professor gakwana such nyege such message ya nwa no ma how many sisters ya nwere na enweghị any one of them gasị akọla ihe n'ahụ before na ya na nwa okorobịa ibe ya last ya lụrụ ọgụ na mgbe ya nọ JS3 ya bara SS na nwebe ya na nwoke enwebe physical fight with anybody no ma how many sisters ya nwere na enwe any one of them ya kụrụla ihe before ọ bụrụzie nwaanyị ya na-ebi ka ga-akụ ya ga-eji ịmụta ịkọ ihe na which prophecy ka onye nyege this type of message na ele otu o si marakwa na ọ ya nwa ka a na-ekwu ọ sị enyi ya nwaanyị si egwuchana ya chọbeghị ịnwụ ọsọ okay no problem. The guy asị ya jụọ ya sị n'ihu enyi ya nwaanyị dị ya jụọ ya sị ya nọ na relationship ya sị no ọ jụọ ya sị ọ gịnị wa aha ya egwu ọ jụọ ya sị ọ gịnị ka ya gụrụ ya gwa ya na ya nọ year 1 ya just nweta admission ọ jụọ ya sị ọ gịnị wụ ihe ọgụga ka course ya ekwuo no chemistry ọ jụọ ya sị really chemistry ele mgbe chemistry ji wụrụ course ụmụ nwaanyị ji find ya simple well no a very nice course no I saw ihe ọgụgụ ya sị no problem. N'ebe enyi ya nwaanyị pastọ ya agwala na ya nye meseji na etipụlishi what of ya onwe ekwen ya chiwa ihere emenwe na nwaanyị mba nọ the young man mara mma na ọ dị okay na enwedị ha na-asị ya na ya mmadụ otu esi asị no ihe niile ọ jụrụ mgbe ọ jụrụ ya sị what of ya nwakwanụ ya sị na ọ bụrụ na ya nwa ka ekwere bịa ebe a ọ sị okay na enyi ya nọmba ya so that ya ga-etigharị meeting mgbe ọ ga-abịazi ịhụ ya na ya na like ime ihe dị straight. Enyi ya nwaanyị sị give him the number na after the message bịara na ọwụhụ for you ọmụ ka wọnụrụ nwoke ka wọnụrụ ya nọrọ nga anụnụ na-emekwa ihere okweghị ya ifu ndo na ya chọrọ inye mana ya amaghị otu esi enye n'ọkwa enyi ya nwaanyị mgbe the same enyi ya nwaanyị mgbe wepụtara phone ya kpọra this guy nọmba ya ga-esave ha ekele ya onye ọbụla lasha ebe aka o bidoro kpọwa ya na phone relationship ebido ha bụ ebido yiwa o mekwa bịa jụọ ya sị ya na hafa ya gwa na the guy na ọ dị good enye gị mere ọ chọghị ịma ije ya na ya abụọ mgbe o nwezi mgbe o ruru nwanne ya nwaanyị agwa ya nwanne ya nwaanyị dị aware of otu ya na that guy si bido gwa ya sị na ihe ọbụla good news gbasara ya na relationship ya na that guy na ya gwazikwala enyi ya nwaanyị ahụ ka ọ hapụ ịhụta ya na regret ka ọ hapụ ịhụta ya na ifiliwe somehow na ihe ọbụla update ahụ na hafa ahụ na ọ gwazili ya kwerekwere ya na-agwazi ọjọọ ya sị you are still there na ya na-enyechazi ya normal the guy is good that guy is wonderful that guy is ya na-akọziri ya that part o ya ka ha na-eme nhụjie so love abatazie n'ime ha plan this guy nweziri abụzighị plan ejiri conclude zie ije ya abụọ na mgbe akwụkwọ ya nwanne ya nwoke n'ebe emejigiri akwụkwọ everything bịara hụjiwe ka the guy bịara gwa the initial plan ya ka ya ga ka nọrọ na relationship a na-enwe communication mana otu o shedere ya na ya agaghị eteki chances na ya chọziri ikporo ụmụnna bịa mee ihe nụ n'isi before na-agawa ka ya lụọ ya before na-agawa mana white wedding na ha agaghị emebe ya until ha sọkwara ya sị nsogbu anọ na nwa mba nọ mza na ọ wote this guy shi kpọrọ ụmụnne kpọrọ ndị obodo ha na enyi ya nwaanyị nọkwa present mgbe alọkwara enyi ya nwaanyị na-agwa sị hụ na ya akwụkwọ onye sị ya chọrọ ịga ala bekee in a few months time ya gwakwana ihe asa ala bekee gagakwa on enweghị etu eshigwe na ihe gbasara ije ala bekee na ọ gagakwa nke nwoke ya na-eme gị ha wụọ anọ ya sị na ya ewekwara ihe ọbụla update ihe ya na ya abụọ na-eme na-aga share with enyi ya nwaanyị and ya sịkwa ya na ya abadịla na mma kama o jikwele relationship ya aga sit with her ya nọrọkwanụ ọ ya ka a bịara emecha ihe nụ n'isi oruhu 2 weeks the guy amaghị na plan akwụ ya pụta ya gawala bekee enyi ya nwaanyị jụọ ya gwa sọ gakwala na ya notisiri na ya hụrụ enwere kọl ọ zara ọ jụrụ ya si na Ọland ala na ọ gara ole na ọkpọ mere travel ya si ya na ọ nọzi na Nigeria enyi ya nwaanyị si really les na ọ gawala na o ziri na Nigeria na ọ pụọla sị na ọ fly ya lesị ya bịa hụ na ahụ jụrụ ya oyi ya regret ihe ejiri wee pata
na ọzọ ebe ugbu a ka anọ ahụ abịa menwe sọm ọbịa chenji tụwa karata ya bịa chenjiwe ọ nakwa eji ike ebe medịsịkọ na-emetụzi ya avoid na-emezi avoid ihe ọzọ ya nọrọwo ke di ezi ugbo welanụ di kwụsị ọ kwụrụ ụgwọ isi ya akpọwazie ya na fon na ọ gwara enyi ya nwaanyị na ya anọzighị na Naịjirịa ọ sị ya na ọ kọọla ya na ya zaga ka o ji notisie na ọwụhụ ya gwaghị ya direct asị oke ọ gwawa ya na ọ kpọga ya ugbu a na ọ kpọga ya na-ajụga ya sị ya na enyetụkwado ihe a chance to decide ozugbo ya sị no o switch over to enyi ya nwaanyị na otu esi eme ihe na na-ekwu akụkọ ihe ndị ya na-aghọtaghị ya gbanyụ ya fonu na ntị na from today na ya kwụsị ihe friendship ya na ya abụọ na ọ ga-end today to avoid mmadụ ime ibe ya ihe ọjọọ na ya nụkwahụ nso ịkọbụ any situation na ya nụkwahụ nso ịkọbụ any situation na ọ wụta esi bido mewezi enyi ya nwaanyị nụtara avoid mgbe enyi ya nwaanyị bịara notice na ya emeghị avoid ọ bịa nye ihe gwa ya allegation na ya emeghị avoid yes na nwa ya agaghị eme ya avoid na o werere fonu kpawa die gwawa so onye ya chance to decide gwawa that means ọ hụtawaziele in a wrong position so na enyi ya na ya abụọ na ọ bịala to an end na ọwụta esi end ya friendship ya na enyi ya nwaanyị ya gara onwe na ugbu a na ya na-agwa m ihe n'ugbo na ya na di ya agara di ya bịa kpọrọ ya na ya dịkwa n'ime ya dị ime ya dị heavily pregnant na mana ihe kpatara na ya ejiri kpọmọwụ na enyi ya nwaanyị sendere ya na DM ya na because o jighị international number sendere ya na DM ya na Facebook handle ya that na ya setụlụ ya na ọ ya nwakpọghere di na ya setụlụ ya na ya ga-esetụlụ ya with a sum of 3 million naira ma ọ wụghị ya na ya agaghị ekwe na ọ ma onye ya wụ na ya ga ihe bụ ya kwa ọma ya so onye na-epiogharị ya ga-epiogokewakwa ma dibịa ma anụ na ya agaghị ekwe na ọ ga-esetụlụ ya na nwanyị mba nnọ na ya sị ka ya jụọ m ya kwesịrị isetụlụ ekwesịrị inye this lady ego ya onye nye ego ọ bịazizie ka ya narị ya enye nwoke or something ihe niile mere n'ihu di ya na ya nwaji aka nye nọmba ya nwaji aka ya kwanye ya nwanyere consent to go on with the guy na nke ọ bịaza anagazi ya 3 million naira ya manụ hụ ma onye nye nwenwe na mmadụ abụọ ya jụrụ sị na ya nwakwala nwa nye 1 naira afọ na enyekwere na onye kwe ya 3 million ọ ga-abịakwa ọzọ onye ha gwaga na biko na olee ihe m hụtara na ihe ugbu a na ụmụnne m okwu ekwele kwucha m sị nne m anụla m ihe ikwu okwu gị mara mma n'ihi na enweghị onye na-enweghị ihe ọ bịara ime n'ime ndụ mmadụ esi gị na mmadụ dị na mma esi gị na mmadụ na-atọ isi na onye a na ọ wee enyi ọ na ị maara onye a na ụnụ na-agakọrị ngakọrị ụnụ ahụ enyi ụnụ ahụ nwere ike ọ gaghị adị till the end of time mana onye ọbụla nwere ihe ọ bịara eme n'ime ndụ ibe ya o nwere ike ya wụrụ life experience o nwere ike ya wụrụ ihe ọma o nwere ike ya wụrụ eji onye agọzie onye a ile m n'obi kem mana tupu m aga n'ihu egwala n'ụdị ngosilekwa ihe na ọ na-aga 3 million naira settlement ya si agwala di ya chịwa si ya na ọya nwaka na-aga n'ojidenụ na nke a gbasara ya na ya na-abụ na di ya chịgọchi na ọhịa aghọtara na ọchị di ya wụ na ya nwa ga-enyeli that type of money without his consent ebe ya na-ewepụtabekwa ọnụ si enya na di ya na ihe di ya chịgawa ọchị na okwugedoghị onye kwute pat di ya chịwa si ndị settlement na enweghị ihe di ya kpọga ya na onwetaghị hụtaga di ya si anything mana ya ejide money even though na the money awụhụ ihe a ga-squeeze pụta just like that na ya ga-enyeli ya that money ma ya chọrọ ịma ma ọ kwesịrị ekwesị ihe ọ wee go a ga-ahụta ya na o wee ihe nyere because ya narị enye nwoke na enweghị enye nwoke ya narị ya nne m si nne m ya sị ihe nọ nga ahụ n'ụwụ ụfọdụ ihe na-awụ aja asụrụ asụ ebe ọ sị gị nye 3 million naira na gị nye 3 million naira all through her ka iji nweta your soulmate all through her ka iji hụ ezigbo di gị ọhụrụ n'anya taa gị na ya bụ obi ihe mere na o mere for your own good her loss will your gain till today ọlụbeghị di ma ọ lụnụghị di kegbe nwere business ọ chọrọ iji 3 million naira eme inyegeghị ya na ipe ya off ijide the money nye ya the money gị nyekweni ya na asụ ka na-asụ aja ka ikpe na-ama ndị mmụọ nye ya for friendship sake nye ya na iji esetụlụ ya ụtọ na ọlụbeghị di ya bịa hụ na di ezigbo di bịara ya kwara ya were kpaṅụ n'aka hụtazie na o kwesịghị ịwụ free of charge pay for it if possible ijide the money nye ma ọ hụ na ude lụrụ ya were na ego mere
business. Ọ ga-eme ya in future. Ihe ọbụla wee echiche ọjọọ, ihe ọbụla ihe ọ ga-achọ iti aka, ọ gbarala ụgwọ ihe ahụ o filiri na ishi n'aka ya nweta. You paid for it. Mgbe ụfọdụ ihe ụmụ ihe free na ịhapụ ihe mee overlook, ọ na-aba enweghị asị ọwa ashi ikwesịghị inye, don't give, after all ị naraghị enye nwoke, after all this, after all that. Anaghị eji maka after all asụ aja. Enwere aja wụ a must, a necessary sacrifice. Ị naghị enye that money because na ị nara enye nwoke. Ị nyeghị ya that money because na ị mere ya ihe ọjọọ. Kama inye gị n'ihi na ishi n'aka ya nweta ihe ọma and all support ị chọrọ inye ya. So ya nwa mazi ihe ọ kpọga ya na otu o si na-akpọga ya, but ị nyere ya for friendship sake. And gị nye ya na gị gwa ya sị ya na ọ dịgo ka ọ ga-adị. Wepụga obi. Unless ọ iji hụ the money. Unless ọ iji hụ the money. Ị nwekwara right ese 3 million not dị too much. Ngwa lekwe ihe ị ga-enye. Na inye gị na ka ị were nyere ya aka, inye gị na ị nwere ihe ọjọọ imere. Chetara na ọ ya nwa ji aka ya were phone number kpọrọ enyi ya nwoke. Chetara na ọ ya nwa kpọrọ bịa ka unu ga-ahụ. Chetara na ọ n'ihu na ọ ya nwanyere the consent unu abụọ ibido ihe unu mega taa. Enweghị ị ga-emere elele anya n'azụ. Ọsọ 3 million naira ijide nye ya. A na-asụ aja ka ikpe na-agba ndị mmụọ. Onweghị ọjọọ nọ dị. Ọ regret ka ya na-abụ ọlụga. Onye aghọrịrị ka aghọrịrị. Onye eriri ka eriri. Onye si ata ya ata ya, onye si erie ya erie ya. Chinwe nyere ha gagolibe. Ụmụnne m ọ na-ahụ na m. Enwekwa ihe unu ga-atụkwasị. Ọnụ si enye na ya, onwe right inye ya gala enye. Fine, ọ ga-akọ comment ọnụ. Ọnụ sokwa na ihe nye. Nwa mba na-ekwuola m nke m. Uche onye adịghị njọ. Enwe nnọọ ihe unu si eme ya eme. Ụmụnne m ọ na-ahụ na nụ. Ọ na-ahụ na ihe amụma, ihe ndị amụma. Ihe ndị amụma. Mama kpokeligwe agba. Ama m dịka prophecy m ga-akpokeligwe ene. Ruo te Chineke shi na Jehova eze ndeze. Shiri settle nwa agba obiọma mara mma ka anụ. Asị nwatakịrị mara mma. Kpọfọvụ nwụrụ nwoke ọma ekekwara ya o kere echi Sunday. Wetere nwa agba obi o kere echi Saturday. So ngwa ya sị pastor sị message sị ke ọzọ sọ ka ọzọ asọ. Chinwe chọọ ịgọzi ṅụ. Jehova m chi ịgọzi ṅụ. Ihe nwoke ṅụ rose. It doesn't really matter who was holding it. It doesn't really matter how long. Ihe wo nke ṅụ bịa ọnọdụ niile ga-agbanwe. Eshi n'aka this lady chọtara this man the right wife. Nye this lady the right husband. Mana even though na o bidara dịka odo n'odo ji bido n'odo ji bido. Mana onye nwe ihe. Ụmụnne m. Ama m ihe ọzọ m ga-ekwu na keligbu ene. Onye ọbụla kpachapụ anya ya o. Before gị gushi ụzọ. Lekwa eme ejikwe key. Legherikwa anya. Dịkwa sure n'ụzọ ị chọrọ ịgụshi. That door ị chọrọ slam ya dagbua. That door ị chọrọ slam ya dagbua. Na ị ga-enwekwa any need ise wee chefuole m ha ka ị gaga ewere. Lerukwa anya. Ndị pastor demeno. Ụmụnne m ngọ ha nọ m n'ọnụ. Enwekwa ihe unu ga-agwa ya, unu agwa ya. Udo dịrị ọnụ.